ebe a dọ nọ mma na ọkwa m na-agwa gị ese mmiri apụrụ problem anyị were mmiri ọfụma ịghọtago ebe a ka m na-ekwu maka ihe ọ bụla ị chọrọ ọ dị ebe a anyị nwere ọkụ anyị nwere mmiri ebe anyị biho na ebe a dị mma ọfụma ebe ị ga na-apakị keke gị ebe a na ebe a ịghọtago evi na ọkwa onye nke nwere moto ma ị nwee tipa ebe ị ga na-apakị ya bụrụ problem ma ị nwego tipa ga na-apakị nwe ebe a ịghọtago so ị ga-abịa ka m ga-egosi gị dị rum ebe a dị mma onweghị ihe doro anya adị m azụ ahịa zoro ezo onye ọzọ ga-ajụba ese m n'ogbe a niile onwere onye na-amalụ maka m ahịa ọbụla m zụrụ gee ntị ka m gwa gị ya ejenti niile a na-eme n'ogbe a niile ma ihe na-eme ejenti ọma bụ nọmba 1 ejenti ya ndị kọmuniti ịghọtago so ma ọ bụ maka ịtụ ụjọ ma ọ bụ ịtụba egwu ma ọ bụ ife na-eme mgbe atụ n'ụjọ ịghọtago adị m ekwu okwu 2 times elu m dị na mgbago ebe a ịghọtago adị m azụ ahịa zoro ezo jọs ihe m niile bụ ka ị ka ma ọ daa na-agwa m eziokwu m nye goro m dị mma anyị nwere ọkụ ọgakwa ị ga-akwụ ụgwọ ụlọ tata nna kedu ka ekwenye ichekwa nna o tego aka izu ụka na mbọ na ahụ m bịara ebe a nye anya gị ọ bụrụ na m akwụ ọgụ ka ebe ị gawakwanụ ọdọọrụ nkata anyị adọzi ka anyị ji kpaa ya ka o ji bụrụ nwoke nwunye ga-amụrụ ejima ọchịchị gị na ọ bụ ọchịchị ka a na-ekwu okwu ya ka ọ bụ gịnị nwunye m ego ụlọ nwunye ga ọmụrụ ejima anyị na-asị na ọchịchị chee ka m kpọọ ndị nebọ gị nna achọrọ m ka ọ dị ihe tenant niile biro na onye ọbụla onye ọbụla pụtago biko na atụ ego dị n'ọnụ nna hapụ ife ọga sinsi m na ya emerugo ediru gị ife anyị mbịa ishimechi ma anaba mbịa echi ishimechi oge ma akpọkwa tenant nna bịanụ na bịa ka ị nụrụ ihe onye a na-ekwu biko ka ị na-agwa m echi every time echi nna onye a ji m ụgwọ since ji m ụgwọ almost a year 8 months mbịa ọsịmechi mbịazie kịta ọsị m na ya ejighị ego na onwe ife mere m na-ajụ ya nwunye ọmụrụ ejima nwunye gị ọmụrụ ejima nyenụ m ego m na nna ya nye m ego m ka m chọrọ na nye m ego m today ọ bụrụ na ihe m ego m today ibe da abụọ na ga-eme ego m ka m chọrọ na ihe dị Chineke na nweta gị tata nye m ego m today nna ọ bụrụ na ihe ego m today ibe da abụọ ga-eme nwunye ga-amụrụ ejima si isi ọnwa one mbịa nke ọzọ esi m echi mbịa nke a esi m echi nna ọ dị mma ụtọ ahụ ọ dị mma ụtọ ahụ onye nke akpa onye nke na-akpata tata ọ ga-enye m ego today ọ ga-akwụ ụgwọ na ebe a today mgbe ọbụla nke gị bụ mbịa echi isi m nwanne echi mbịa mgbọchi nke ọzọ esi m nwanne echi nna ọdụ mma ụna ahụ nna adị m adịbụ onye a ga-ekwu onye a ga-enye m ego na-ata ata ọ bụrụ na onye nyere m ego na-ata ata onye a ga-enwe ezigbo ego nna m na-efu efunanụ bụ nna adịbụ na onye a ka onye mere ọsị na ọ bụ efunanụ nna I don't know your member, not my what